heroes. Imanisu n'ime ha. Imanisu n'otu n'ime ndị a na-ekwu ndị bụ ite ọgbakọ Godian region. Imanisu n'ime ha. Ọ bụ n'iso n'ime ndị a na-ekwu obe aka gị ebe ọ bụla ị nọ. Mara onye si na ọgbọ onye dị ndụ na-ejere Chineke ozi. Gwa Chineke na ị ga-adị ogologo ndụ wee jee ozi a. Ebe ọnụ kwuo ya, aga m adị ogologo ndụ wee jee ozi a. Ọgbọgba Chineke na aga m enwe arụ isi ike wee na-eje ozi a. Omepe ọnụ kwụsie ya ike, ọ dịghị ihe ọbụla ga-akọnarị m na ndụ mgbe m na-eje ozi a. Oya, amamihe agaghị akọnarị m. Ndụ agaghị akọnarị m. Udo agaghị akọnarị m. Ịhụnanya Chineke agaghị akọ n'ezinụlọ. Ruo n'ụlọ ọrụ. Ebe si akpata ihe nche eje ozi a. Ọ ga-adị ka isi iyi na-adịghị ata ata. Ọ bụrụ na ikwere ka shabụla ka sie n'ọfọ. Onye ma iwe isi gị n'ụbọchị taa, aga ekwuwe ya n'ọnụ ndị nchụaja. Ebe anyị bụ ndị dị ndụ na steshọn dị iche iche, agaghị akpọba afọ anyị n'otu n'otu bụ ndị bụ ide nke ọgbakọ a. Ebe ọ bụla anyị nọ na-eje ozi anyị bụ ide nke ọgbakọ a. Chukwu ewe na-asị gị ka anyị rabụ ndị bụ ide nke ọgbakọ a. Ndụ ga-adịrị anyị. Ndụ ga-adịrị anyị. Arụ ike ga-adịrị anyị. Nke kachasị bụ na anyị ga-enwe ọṅụ. Anyị ga na-efe gị ugo. Nke ndị nọ n'anya ga na-ekiri ekiri. Onye nwe na-asị ka anyị na-eje ozi a. Onye ọbụla na-eche echiche ihe ọ ga-eme anyị, ụfọdụ obi ga-etigbu ya. Ka anyị na-eje ozi a, ebe ọbụla na-egwuru anyị olu n'ọnwụ, ga-ebu ụzọ dakwere olu n'ọnwụ a. Ka anyị na-eje ozi a, ebe ọbụla na-enye anyị anya ọjọọ, Chukwu ihe o chere anyị ga-eme ya. Anyị ekwuo n'ụbọchị taa na anyị akwụnye dịka ike nga ndị nsọ. N'ọba anyị ka ewuwere oji nke ji ọgbakọ Godian region na steshọn dị iche iche, ha wee na-asụ onye nwe anyị. Ọ dị ndị na-adị arahụ ụra abalị ebe ha na-eche maka ọdịmma nke ọgbakọ Godian region. Onye nwe anyị, ezi ọkpụkpụ ụgwọ ọrụ ga-abụ nke ha. Onye nwe anyị, ọ dị ndị na-akpata akụ ha kee ya abụọ were nke ọzọ tinye n'ọgbakọ Godian region. Onye nwe akwụkwọ ụgwọ ọrụ ga-abụ nke ha. Maka isi anyị, ọ dịghị mkpụrụ obi ọbụla na-achụ aja ihe efunarịrị. Onye nwe anyị, ka anyị na-achụ aja ọdịghị ihe ga-efunarị anyị. Anyị na-asị gị n'ike na amara nke gị ka anyị chụrụ aja na ndụ a site na ndị nchụaja ruo na